UGWUMBA. Amara m na ọtụtụ n'ime anyị afọ na vidio ya bụ nwada Joy Ezugwu bụ nwa afọ mpaghara Igbo Nsụka. Mgbe gara aga ka ndị skuul ya nọ bịara nye indefinite suspension. Nye suspension ahụ na o mere gịnị? Ihe eji kwesị ịkụrụ ya aka ka o mere asịzi chi suspend ya. Awesị ka anyị tinye ọrụ n'ụbọchị tata maka na e nwere ụfọdụ ndị na-esonyere anyị na-ajụ asị maka ya bụ nwata. Ya bụ na ọ bụrụ na anyị ma ihe gbasara ya bụ nwata, mgbe na-adịghị anya anyị ga-eru obodo Enugu, anyị ga-achọkwa etu anyị na-echefu ka a mara ebe emedebere ya eme. Mana tupu anyị eruo na nke ahụ, nọọ iji gwa unu si unu na ihe mere anyị ji chọọ itinye ọnụ bụ na e nwere ihe mere o ji bee nwee maka ya bụ nwata mere ihe o kwesịrị ime. Na ọ fụrụ na Ụwanị General Hospital dịka ebe a na-ebute ozu. Na Ụwanị General Hospital na-enwe ha ọkụ ebe ahụ for a long time. Na ha ji ndị nepa ụgwọ nepa wee kọọ ọtụ ọkụ na-enwe ha ọkụ. Ọ bụrụ na ịkwụrụ ihe ụgwọ ọkụ nepa, ị ga-amụ n'iwu jeneretọ. Wee mee ya na onye ọbụla kpọgara nwunye ebe ahụ ka ọ ga mụọ nwa nọ at risk. Na hospital ahụ bụzi death zone. Ya nwa amadi wee mee ka ọha na eze na ndị gọọmenti wee mara, wee si na ọnwụ ofu anụmanụ bụ PA bụ ihe kpọrọ ya na fon jụwa asị ọ bụ gịwa mere ihe na ma ga-ewepụ that video nke gịnị anụ ọhịa nke iji bụrụ PA. Echetụkwa m na PA gọvanọ, ọ dịkwa ka ọ PA to media assistant ka ọ PA ama ọghọtazi m nke na mana ihe anyị na-ekwu bụ ka anyị tinye ọrụ n'ụbọchị tata ka mmadụ ga-eji mee ihe a ga-eji kụrụ ya aka anọkọtazi ejiri ya tagbuwe. Onye anyị na-ekwu maka ya bụ ada anyị nwaanyị Joy Ezugwu. Epetike ya bụ ihe na-enwe m iwe n'obi. Ọ na-enwe m ihe iwe n'obi. Ka a ga-eji isi na anya bụ nwata merụ ihe nzuzo wee pụta ihe agakpụrụ ya suspend ya ikwuo gị ọgwụ nsọ nye na colleagues ọ dị ka dị 3 mana onye ọ bụ onye pụtazi onye kwuru ihe na now the thing is ife kwesịrị ime bụ gọvanọ Enugu steeti kwesịrị ọkpọrọ ya apologize ya na ha mere ịwa ihe dis ga-eme bụ kwesịrị ịba ambassador for youth. Look at ụlọ ọgwụ a na-ekwu ọkụ adịghị ha ana dige ha na night ana security gwa ha na agwụ na akpakọ ori ebe ahụ n'abalị. Gwa ma ọ bụrụ nwaazị a zọ agwụ ụkwụ n'abalị ebe a na-agbagharị gị nke ya eme plus anwụnta dị train, anwụnta jere kampụ jee ya Sambisa forest jee training chi ya azụ ka odo taba ha kwa ana ha nọ nursing school bịa clinical na that place. So gịnị ka na-eme expect ya bụ fete ụmụaka ha wee pụta kwupụta ihe na-emenụ PA ekwesịrị amadụ onye PA ahụ si na PA media maka agbute information very well si weta nọmbịa ka anyị gwa onye ahụ ibi ọ na-apụ mmemme. Nwatakịrị mere ife ọma mmenwu atis eji ka ọ ka bụ PA mmadụ ebezie ọ na-aṅụ ife ihe dị those ga-esi mere bụ ihe gọọmenti kwesịrị iji applaud ha because na Anambra State Governor say if you see something say something, if you see something say something or something like that. They saw decadence ha na-ekwu na arụ emekwa enu na-ekwu n'anya omemgbe ha ji ekpo iyi omemgbe ha ji sị na ndị abụ ndị ohi okenye unu ji nepụ ụgwọ 700,000 ụnụ akwụnwuhe ọ bụ fuel ka ụnụ ya gba ịmara fuel 1 week ru 700,000 as in gas na hot fuel then suspend ya kwesịrị na-akọ dị aka ihe nwere ike na-afụ na mba ugwu not na be anyị gọvanọ mba nga ndị na-akpụ tọkọ ọ dịka isi na kemgbe gbaziri APC ka ihe na-egwodoro isi n'ala na-enekwe ya very well cheki ụmụ ihe niile na-akịta na-apụta kemgbe ịbada APC because na before ị na-arụpụta ọrụ anyị na-afụ ị na-amakwo mana kemgbe ịbara APC ọ dịka ihe na-akpọdoro isi n'ala ife anyị kwesịrị ka anyị na-aka asị akụkọ ihe abụ ụmụ anyị ife ha mere ọbụla for safety of ndị na-amụ nwa na ndị na-abịa ụlọ ọgwụ ọ bụrụ for their own safe. Ụmụazị asọ si gọvanọ si go ha moto ma ọ bụ na ego ha moto na ego arụhụ na ebe ha ya nọ nwe AC faha ekwokwu AC faha ekwokwu no ọkụ natural light ka nwa anyị dị ime fụ nke ese enwe somebody nwere oxygen adịghị na the hospital gịnị ka na-akọ ya nya mmadụ nwe accident mara nke anafeena ma onye ihe kodo n'obi ọ anafeena
doctor ya lọrọ n'abalị ahụ ifeme ọ eji torch ka ọ eji candle ka ọ eji matches wee rụọ ọrụ ihe ụmụazị amara bụ ife kwesịrị iji ọ bụrụ ihe kwesịrị ịnụ anụ o kwesịrị ha mere ozugbo akpọọ ha kene fa for being a good serving students and ambassadors nye ha token even nye ha scholarship ha wee go agba akwụkwọ because all the people chọrọ si akọziri aka na o kwesịrị school ahụ nursing school nye ha that suspension kwesịrị onye nwenu kpachara ya ji obere nga then onye na-amanage school ahụ kwesịrị apịa 24 because if ị na-eme ị na-serve a good lesson to others so ndị ọzọ fụzi ihe ọjọọ emechisi ọnụ onye na-achịkọwa na-enwezi freedom of speech and na-enwezi somebody who advocate n'ihe adọrọ mma epetike ikwu okwe nke ndị we school aga m atakwa ha mana mma ntacha ha ihe na mma ndị tacha ha bụ na asị na ọga kwuru ịma ha ọga nke kwuru maka enwere ike PA kpọrọ the girl si ya wepụ the video the girl ekweghị wepụ ọkpọ ha na onye nwe school ikekwa gọọmenti school or no gọọmenti affiliated school or na-enwere ihe a na-atụcha ndị gọọmenti egwu n'ụdị dị egwu ka nkọrụ 20 ọ dị mma afọ ole ma na gara aga ka agara m ka ịma ihe anyị na-ekwu okwu akụrụ ụlọ otego ọ na-adị mmadụ n'obi ka m bido ụmụ program anyị na-eme ka anyị bido ya n'ala Igbo ana m Enugu ka m bido na redio maka na ọtụtụ ndị be anyị na-ekiri TV ọtụtụ ndị be anyị n'ala Igbo ihe a na-ekiri bụ sọsọ bọọlụ ma ọ bụ ndị na-ekiri fim na ihe na wee gaa mgbe m na-ajụzi ajụjụ na-agagharị na-eme ihe na wee bụrụ na imirikiti ndị wenitara isi na-eme redio program ma independent broadcasters nọ n'Enugu na ha niile na gburugburu kporo ha niile asị na friends of gburugburu anọkọta dobi ha ihe ọbụbụ see no evil hear no evil say no evil a na-enwere ebe akpụrụ emo nke akpụrụ n'Enugu ọ bụrụ na isi ihe na na-apụ express ị ga-afụ isi gọọmenti haus ebe Okpara square na-apụ onye ọbụla ma Enugu ga-ama ebe akpụrụ ọ dị mọ nke ịtọ see no evil hear no evil say no evil o wee bụrụ legacy edewere anyị n'Enugu kpụrụ ha niile kponye na one group friends of gburugburu ya bụ na enwezi onye na-afụ ihe ọjọọ kwuo na ihe a dị njọ ọ bụrụ ihe na-ata m n'obi na emechaa na aka ga ha tinye ọnụ ofu ya na-enye m nsogbu bụ onye a bịara suspend nwata kpọọ ya indefinite suspension ọ maara ego one the parents spend goro n'ịkwụ ụgwọ nwata nọ na nursing ruo kịta ruo nke na ọ gawara klinika nwa m nwaanyị na-agụ nursing nwa m nwaanyị na-agụ nursing ama m ego one bụ every week a na-ese ndịrị ịma na ịzụ nwaanyị na-akwụkwọ ka dị ọnụ da ịzụ nwoke of course maka ịchọwa iziga ego ị ga-eretegodo na every month na a ga-ewepụkwa ego pado wepụ ego ụmụ pịrịpịrịpịrị na-aya ụmụaka na ihe na ka mmadụ na-ata afụfụ ataruo eto izụlite that girl to that level one stupid person wee si na a na-suspend ya indefinitely n'ụdị ka ị na-ndụ ya n'iyi aragbachieghị ntị biko anyị chọrọ etu anyị ga-esi fụ ya bụ nwata ka ọ ga-abụ enwe ihe anyị nwere iji wee kwadie enwere ndị skuulu nwere ike ịnabata gị ozugbo ozugbo ezigbote nna m ukwu chief GUU University chief ibe enyi abịa o nwere private university ka nke ahụ ịnọ na mma kịta o mekọta nụ ihe a na ntị ọ ezigbote ọya ugwu mba ọnụ ihe a na ntị nwata ị ga-aga GUU under scholarship enwere ọtụtụ ndị mmadụ okwuruọra ndị Igbo nọ n'Enugu ama m etu ahụ na-adịghị mere kịta mana ama m na ụdị ihe a na-enye nsogbu ọtụtụ ndị mmadụ nọ n'Enugu ga-asị nwa kedu ka ihe mere dị atụrụ iwe ya bụ na ihe na-enwe anyị nwe bụ ka mmadụ ga-eji si with phone call achị skuul ha suspend ya ụmụaka na ha mere gịnị na ha si na gọọmenti arụghị ihe ha kwesịrị ịrụ ewee wepụta ya ka ndị mmadụ fue ka e wee oge ọ ga-eji bụ na amarụ na ya ọkụkọ siri na ihe a ji ebe akwa abụkwa ka egbe hapụ ya n'ọkọ ha n'ụnụ ya ọ bụrụ na gọọmenti arụghị anyị ma na gọvanọ bịara fesi ụmụ ihe dị agha na onye ọbụla nwere ihe na o ji bịa mana ọ baghị uru na ị gara eme nke ọfụ chefuo nke ochie ya bụ ka a na-erotere na nke a dịkwa ebe a na anyị ka nọkwa ebe ahụ biko mgbe anyị nyere anyị aka ọ ihe nwata a mewere onwe onye ọ kparịrị okwugoro ihe na-adịghị mma ga-egbu egbu etu anyị nọ na Lagos na bụrụ ndị Igbo na-ekwu ihe na ndị obodo anyị nọ n'ihe ha ekechibeghị anyị ọnụ anyị ka na-ekwu okwu maka na anyị niile nọ na Naịjirịa nwata wee kwuo okwu jiri maka na student iwe ga suspend ya indefinitely
ma onye nkuzi suspended ya o, especially that PA, that anụ ọfịa PA. Anyị ga-agba mbọ ka anyị mata onye ọgwụ. Anyị mata ya, anyị marụzi etu a ga-esi gwọọ ya ara. Maka na ihe o mere adịghị mma. Amara m na ihe ọ na-achọ bụ etu a ga-esi protect ọga for how many ndị niile soro gburugburu. Ọkwa o ruru ka a na-afụ na nwoke na-ada election onye ọbụla nyefe. Ụfọdụ efekwara febata kịta ka a na-enye ya ambasadọ. Ụfọdụ emekwara ihe na ọ ka dị politically relevant na o mere nke a na o mere nke a. Ya bụ ndị all these political stupid followers adị m eji ha akpọ ihe. Biko mba biko onye nke a na-emebiri ihe maka akụkọ anya mma nkwe ka ọ nwụọ. A ga-etigide mkpu a onye bụ ihe ada n'ụdị na ihe akwụ dịkwa ka ite ofe agadi nwaanyị na-achọ iri nshịkọ gburu mmiri ukwu gbuo nke nta. Ya bụ biko si mara ihe a ga-eme ya bụ nwata. Ọ bụrụ na ị na-ekiri vidiyo a mara etu anyị ga-esiri iche ya bụ nwa arụkwu Enugu na izu onye na-abịanụ. Anyị ga-agba mbọ ka anyị mara etu anyị na-ega-esi fụ anyị fụ ya skuulu ọ ga-aga dị. Ya bụ o butere da skuulu suspended ya negative publicity well esere signboard etinye ya ka ndị mmadụ na unu na-akwado arụrụ ahụ. Nekwe ma biko epetighị iwe na ma ọ bụrụ na enweghị nwere ikwu